enwe na ọjị o. Enwe na ọjị o. Nọ na-abanye bụ Mariam Silifat Lawa. Anya bụ ọjị bụ ọjị a na-enye unu bụ ndị ichie be nne ya na ikwu nne. Wọra ndị ichie bụ ezumezu ndị ichie. Ichie okwu ichie okwu. Ana ọjị a na-enye unu n'otu. Unu wee merie iwe gbala otu. Unu malụ ka unu kezie nye mmanụ. Amadi ibe ahụ bụ mkpịa unu melie. Anyị nwe na onwe anyị na-akwụdolie. Nkwudo anyị na-akwụdolie. Ma anyị mee ya emetie mma. Ya dolie ile. Ọ bụ na anyị amara wee mee. Anyị si ya dolie ile. Malụ na ilu unu agụ n'ala anyị nso. N'ọnwa ka anyị bụ. Anyị wee sị na ọjị anyị na-enye unu n'otu. Unu melie iwe gbala otu. Anyị si na-ekwe na ya bụ ọjị. Ndị aka ji ọwụ ndị aka ji alọ ọ na be nne bụ ndị o kwesịrị imelie mmụọ. Anyị si na ọnya bụ ọjị anyị na-enye unu n'aba nwa unu. Ọjị nke abụọ bụ ya bụ ozi anyị na-eje ele ya bụ nwa unu ikwudo inye unu ibe na-abịa nwa unu. Anyị ji were asị na ọgbọ niile na ekpere niile anyị kpere na ọ legolie ile. Adolia ile na eke, adolia ile na oye, adolia ile na abụ, adụkwala ile na nkwọ. Unu maliwe ahụ bibu ọma ọ na-ayọ bụ Mariam unu mezuolie. Abụ ite ahụ unu na-anị ya abụọ ugbe ka ọ na-esiri unu tata. Abụ ozichela unu ite a asị ka ibe bibu ọma mezuo na ndụ ya. O wee sita na ọjị n'otu ka anyị taa nụ n'ibe n'aba Chukwu na ọdịnala ọra mmụọ niile ka ọ lee nụ n'ọbụ. Anyị si na ya bụ ọjị ka a na-agbawa n'aba ndị ichie ya na Mariam n'ọjị. Ọ sị na iwe a na-ekwu uwekwe na anya ole na ya bụ iwe a na-ekwu uwe na ọnwa nwere akala ka ọ bụ na ya bụ akala ahụ uwe na ọkwa na ọ na-achụ a na-enye ya oke nke nye anwa bụ nwa ya wee na-elu ya aka. Anyị sị na anyị kenele unu bụ ndị ichie na anyị si ka unu kwadowekwenye ya. Ọkwanụ nkwado ka ọ na-ayọ nkwado unu bụ ndị ichie ka ọ na-ayọ. Na oke unu bụ ndị ichie be nna na ikwu nne. Anyị ekene gị bụ chi. Anyị ekene gị bụ chi. Gị bụ chi kpụrụ ya bụ Mariam Silifat Lawa ụwa na mme bụ nna lue Yoruba Tamos Nweke. N'ọjị ka eji n'aka wee na-awafulu ọjị. Kpọsa amụ nwata chi anaghị ya bịakwara. Gị na nwa ga-adụ n'udo tọọ ụtọ. Ụtọ ka atọ tọta ire. Tụfuolia ndị akụrụ. Tụfuolia ndị ilo. Gozie na di. Akwa ezi ije dị nke oje kete ọ gaba azụ. Na ọnụ ọdịnaya na di ya ebubu kenka. Onye agwali ọmụmụ ụgwa. Ọrụ amụ owu aka. Ọ bụ na nwoke ọmụọ nwoke na nwaanyị. Owu nwaanyị ọmụọ nwaanyị na nwoke. Ọrụ amụsọ nwaanyị nwaanyị ma nke ọ na-amụsọ nwoke nwoke. Enye nwa nwoke enye nwa nwaanyị. Anyị si eweta ibe eji azụ ụmụ ọ zụchakwa na ụmụ enebi ya nka. Ya na di atọ ụtọ di na nwunye. Anyị ka anyị na-agọ n'ọgbọ. Anyị si ka anyị na-ayọ unu ka unu mezuolie ya. Ndị akọlọ ka unu chụtelu ya anya aka. Ndị ajọ mmadụ ka unu chụtelu ya aka. Ndị na-agwọ ọlịa nsị na aja o mete ebunu ọbịa egbu egbu onwe ya. Ka ọjị n'otu anyị taa n'ibe n'aba Chukwu na ọdịnala ọra mmụọ ya na gị wuchie ya ka ọ lee na ọ bụ onye bụ ọjọọ na-awalụ chie. Sị na ibe a na-ekwu anya oghe sị ọkwa ya bụ nwa ya na ya na-abụ ọdụ n'ije. Asị na odogokwelu nye odonigwugwu ka ọ bụ ụlọ ya na ya na-abụ. Wee sị ya bụ odonigwugwu ahụ ka o dodelu ana ọ ghaba aghaba na ọ ghara aghagbu ya. A na-ekwe oke gị wuchi. Na-ekwe oke gị wuchie. Anyị ekene ụmụ ọkpụ Adaọra ezumezu ụmụ ọkpụ be nna na ụmụ ọkpụ ikwu nne. Anyị si na oku ọjị unu na onye bụ ọjị a na-enye unu ndo na-adị ya ma ụsọ adazina ndo na-agbụ ya ụta agbazina. Anyị na oke ọjị unu na ya na-abụ ta na eligbokwe na ọmịmị ya na anyị zadu n'ukwu na-akwa agbaji ya. Na onye bụ oke ọjị Mariam na-enye unu na ya na-abụ wee tọ ụtọ. Anyị abịa na obu agwụ akpọkụ agwụ be nna agwụ ikwu nne ezumezu agwụ ụlọ ọgwụ aghara alụ ya
ụlụ mma aghara alụ ya ụlụ mmadụ aghara alụ ya aka oweli agwụ aghara emebili ebe anyị si ụchụ ka unu wee bufulie butere elie ego oyibo butelie nnene dị butelie ezigbo ọmụmụ na ụba mee n'iru ọlụ ya nwoke abụghị ya n'anya nwaanyị abụghị ya n'anya nke ọbụla o mere o tinyere aka ka ọ gazieli ebe iwe ọma ọ na-ayọ wee sị na tata anyị na-ekwu bụ okwu ka anyị na-agbawa ọjị na-abụ unu ndị agwụ anyị sị ka unu bịa kelee oke nke unu na iwe ọma ka ọ na-ayọ iwe dị mma ka ọ na-ayọ ihe ọbụla bụ iwe ọma ọ na-ayọ ka ọ fụta ibe ọnọ ya ka ọ na-ayọ unu ka ọbụla bụ ajọ iwe ga-abịakwutebie ka unu kwali anya onye ka anyị ji wee jide ọjị n'aka na-agbawa ya na-aba ndị agwụ ọ sị na iwe a na-ekwu n'ụtọ ka atọtọta iwe ọnwụ ya ka ọ bụ na ba anọkọrọ ọnụ na ọ sị na nwunye ichie nwoke a na-ekwu okwu ya na ọkwụgokwe na-akwụ so na ya bụ di ya na ya na-abụọ ya akwata ogbe na ya nwoke akwụgokwe na-akwụ ya nwaanyị ya eso wee gbado onye ahụ nwoke okwu onwe ike fụta ibe na mmadụ ya bụ nwoke nwee ka o si mekpere ya nwaanyị arụ ịma na ya nwaanyị wee iwe ịma na ya nwoke dukata nnekwu ọdụ obele ma ya bụ nnukwu nwoke n'ezumike na ibe anyị na-ayọ unu na obu ọbụla ọ ga-aba ya na di ga-atọ ụtọ ya bụ nnekwu anwụ ka o wee dolodu ọkpụtọlọkpụ aghado nnekwu n'ezinụlọ ma ụmụ ha ga-amụta ụmụ ha wee dụkwa nnekwu wee sị na anyị na-enye unu ndị agwụ anyị na-enye unu ndị agwụ oke sị ka unu na ya na-abụ bụ na mma unu bi ọma ame ya nwoke a na-ekwu okwe ka ọ fụta ire ọ ya bụ ikenga nwaanyị bụ di na anụ ya ikenga nwoke bụ nwunye ya wee sị n'ọnya ka anyị ji kwuo unu mezuo onye anyị abịa na orimili ya kpọkwuo gị wokpu orimili chi eze nwoke ori eze nwoke ite ego anyị tinekwa ọjị anyị ji na a na-awa ọjị na aba iwu okpu na onye na-awa alụghị ọjị bụ ya bụ Maria Silifat na onye na-awa alụghị ọjị na-etili ya ite ka ịbatakwa n'olie nne na-ekwe ọjị ka ịta na-eke taa na oye tanụ na nkwụ ezumezu ụmụ ọgbanje ndị okoro na-agbawa otu ndị iyi ụwa ọgbanje ezi na abụ ọgbanje ezi na atọ ezi na anọ ezi isii ezi ise adụlụ gara unu niile bịa zuo ka ọgbanje ukwu ji okwu ụkwụ achara n'obe ukwu ube ukwu ụkwa ukwu mango achịkwa unu bịa ihe nye unu ọjị na-abanye bụ nwa unu bụ Maria anyị si ka ọ leenụ na ọ bụ anyị si ka unu taa ọjị ka a na-agbawa ọjị ka a na-agbasa aka ndị ilo na-agbasa anya ndị ilo na ndụ ya ndị si na baghara ekwe ka ọ ga-aga anyị si babụ ndị aghara aga ndị si na baghara acha acha anyị si na bagha acha n'ụzọ ụzọ ọbụla gwara agwa ya atụ ya nwolu anyị si na ọ na-ekwu iwu okpu na mmiri ikenga ya ọ mbunye enu nakwa mbunye enu ahụ ka a na-ekwu ọzi gịnị ya na-abụ bili ọma na ọ ya-emekwa gịnị ya ebi ọma ya gbawa arụ ka gịnị ya na-abụ na-adị na mma na ọ ya eweta mbunye enu ya na ihe ọbụla gbasalụ ya Maria na ọyịwa gbasalụ mmiri ihe ọbụla gbasalụ ya n'obi ihe gbasalụ mmiri na gị na uwe orimiri na gịnị ya na-abụkwala obi na gịnị ya dụ na mma na ya bụ ịdụ na mma ahụ na gịnị ya ya ebikwa ọma na-ezigbote nwaanyị gị ka ọ bụ na-ezigbote nwunye gị na ezigbo nwa gị ka ọ bụ ya bụ ezigbo nwa gị ahụ na ezigbo nwunye gị ahụ ya kara arụ ịbụ na gịnị ya na-adị n'anya bụ mma ahụ na ọ nabatara adụm na mma gịnị ya na-akụ ka o wee nwee ike wee nweta mbunye elu ka iwee na-akwụdoli ya anyị si na ele isi wee kwu ya na-agba ama ya n'ọjị n'ọwụ ka anyị si were agwụ ya ele ahụ anyị na-agwụ ya ka o mee n'ọwụ ibunye ya elu anọghịbe anyị na-ayọ anyị si ele ọ na-esi nri ite anyị si good testimony ka anyị chọọ na-anụ na ndụ ya na ya bụ mbunye elu ka anyị na-ekwu na-ekwe ya bụ mbunye elu ahụ ibunye ya elu na ezinụlọ ya ezigbo di na-ekwe ya bụ ọma obiri ka gịnị ya na-abụ bi ọma ọma di na nwunye na-ekwe ya bụ nwoke a na-ekwu okwu ya nwoke a na-ekwu okwu ka ọ fụta ibe
anyị si na anyị kenele unu aka nri na aka ekpe mma aja na anyị si na-enu oke ụlụ mma alụnye ụlụ mmadụ alụnye n'ọka anyị kwuru n'ụka ọrụ adụli anyị n'aba Chukwu na ọdịnala ya weta m ibe eji aṅụ mmiri anyị si na mmiri ọkụ mmanya ka anyị ji mkpụ ọkụ a na-enye ndị ichie wee na-enye unu bụ ndị ichie zumezu ndị ichie ya na Mariam ichie okwu na-enwekwe n'ichie ntị nwere onye ahụ enye obere okwu ụbadụ ya mma wee si ekwenụ mmanya ka unu ṅụọ na ike ṅụọnụ n'oyo ṅụọnụ na ṅụọnụ na nkwụ anyị si ka unu kwafuola ya iwe dị ike ka m bịa mmeche unu ga-eji mmiri ike wee kwafuola ya iwe dị ike n'ụzọ ọ iwe dị mma ya na-akpụ ya iru anyị ekele gị bụ chi gị bụ nna lue Eroba Tamos Nweke anyị si na-ekwu ya mbọchị amụ nwata chi ya nalị ya bịakwara anyị ṅụọ mmịa na eke ṅụọ n'oyi ṅụọ na abụ ṅụọ na nkwụ wedo mmadụ emelie eghelie ụzọ anyị akpọpụ ụmụada ụmụ ọkpụ adaọra ndị na-adịghị amaosu adazi ndị na-agba ụtọ agbazi na ndị na-emebiri iwe emebizi anyị si na-ekwenye ndị na-aṅụ na ṅụọ ndị anaghị aṅụ wee na ọdụ ṅụọ na eke ṅụọnụ n'oyi ṅụọnụ na abụ ṅụọnụ na nkwụ anyị ekene ụlọ bụ ndị agwụ benna na agwụ ikwu nne ụlụ mma alụnye ụlụ agwụ alụnye akaoweli agwụ anyị si ka unu wofule ṅụọnụ na eke ṅụọnụ n'oyi ṅụọnụ na agwụ ṅụọnụ na nkwụ anyị abịa n'obu oriri akpọkọ gị wo okpu milichi eze nwoke oriri eze nwoke ite ego na-ekwe oke ṅụọ na eke ṅụọ n'oyi ṅụọ na agwụ ṅụọ na nkwụ anyị si osi n'aka na ṅụọ osi n'aka ekpe iwe ọma iru iwe ọma azụ iwe ọma anyị si ume na iyi ahịrị emi ọbịa egbu egbu onwe o metere ibe anyị nyere unu ka anyị lere ọgbọsolu na ọwa lee ọ ụtọ ka atọtọta ibe owu orimiri dịwa orimiri chi gbuu na-ekwenye bụ ibe ụtọ gị na nwunye ya atọ ụtọ ntọwa ụtọ ya atọ ụtọ na eke tọọ n'oye tọọ na ala tọọ na nkwọ ndị obichi alụnụ na ya na-abụ ndị ọgba nje esi udo obichi anyị ụtọ ka atọtọta ibe ọnụ na ya atọ ụtọ ọ maghị emeli ya na ndụ na ọ ghara abụ n'ọrụ ụtọ ka atọtọta ibe udo obichi anyị si na ọjị ka ọ ga-abụ ji ọwa na-akwa na-akpa abịa ara akpa abịa na eke ara akpụ n'oyi akpọ na abụ akpọ na nkwụ ọka ọdụ mma ka a na-eme
si n'ọjị ọbụ ajọba na-akwa n'akpa abịa anyị si na-egbo na ndị dị iche n'okele oke anyị si gị wuchi na-enyere na-emebiri ewe ụmụada ụmụọkpado kele oke ndị agwụ nne na iyi aghara eme ụlụ agwụ aghara alụ ụlụ mma aghara alụ ụlụ mmadụ abịa aghara alụ anyị si unu bụ ndị ichie unu mee ụzọ keta oke dị mma n'ọrụ dị mma ka ọ na-arịọ mma ebe dị mma ọ na-arịọ unu bụ onye ezu onye ya bụ iwe ọma o wee weriri oge ka a na-eme anyị soro ekwenụ ọnụrụ ndị ichie n'ụlọkwunu chi n'ụlọkwunu ụmụọkpụ n'ụlọkwunu ndị agwụ n'ụlọkwunu ndị mmụrụ aja na n'ụlọkwunu ọ ya gazite wetara ezi anyị anyị ekene ndị ichie anyị ekene arọ bụ n'agụ na-abụ anya bụ nwanne anyị nwaanyị ahụ Maria Silefat Lawa ọ na-esiri unu bụ ndị ichie benye ya ite na ndị ichie ikwu nne ndị ezumezu ndị ichie ọha mmụọ arọ bụ n'agụ akwali ọmụmụ anyị si ka unu bịa unu lie nri n'aba Chukwu na mkpụa na ndị ichie na ezumezu anyị si ka udo obi chiala unu nyere ụka ọ na-esi ka o site ite ụta udo obi chia unu na-atọ ụtọ ka unu na-adị na mma onye bụ aja ka ọ na-achụ ka ọ na-achụ ọ na-enye unu bụ ndị ichie ebe nne ya na ndị ichie nne na-ezu ndị ichie ọra mma ya na ya na-abụ ọ na-enye unu nri na-esiri n'ite ka unu megheri ụzọ ya emegheri ụzọ dịka ọ lọtara unu lotie ụlọ otu na-emeli iwe ọma nye ọmụmụ nye ụba ndị si kawa na ọgbụ onye ahụ Maria Silefat Lawa a sị na Maria ya nọgbu ndị imi eke ọgbụọba n'oyi ọgbụọba na abụọ na ọgbụọba na abụọ a sị ka ekwu ka ọ ga-adị nke bụ nnekwu ya nwụ Maria m na-enye unu ndị ichie be ikwu nne ụmụ ichie ikwu nne unu bịakwa n'ụrala oke ya bụ ite ọ na-esiri unu meghe ụzọ mee ka oke elu ya aka ekenye oke dị mma tụọrọ ya ilo mmadụ aka nwoke na nwaanyị otu mmụọ na otu mmadụ unu wee atụfuola ya ọ na-eme n'iru ọ ga na-anọ n'azụ onye na-azụ ọ ga-anọ n'iru awụcha ka ọ wee si n'aba Chukwu na mkpuana na ndị ichie na ezumezu mmụọ niile anyị si ka ọgbọsolu na ọgbọ lee esazie mmiri n'ụkwụ saa anya ozugbo n'ime oge na mgbute egbene ka ọ ya eweta m na nke ahụ emechi egbene anyị si na ya bụ nnekwu ọ na-enye unu merie nnekwu mee nnekwu enye nnekwu n'ije eji enye nnekwu n'iru ọlụ ya enye nnekwu n'akala aka ya n'aka ọ na-ayọ unu ọ
anaghị ayọ oke mmadụ oke nke ka ọ na-ayọ oke nke ahụ ọ na-ayọ ka unu weteli ya weteli oke na-awọ oke na-ayọ ọ na-ayọ unu na-awọ oke ndị si kara nọgbuo na mara eji ike nọgbu ndị ilie ọnọbụ ndị ilie na oke ọnọbụ ya n'ụlọ ọnọbụ ya n'ala ọnọbụ ya n'oke ka ekwu ka ọ ga-adị nọ ọ ya weta oke anyị ekene echi akpọkuokwe gị nna lụọ ere ụba Tamus Nweke ọ gị wuchi n'ọlịa ụwa ọ gị wuchi kpụrụ ụwa na mme n'ọkwanye bụ Mariam Silifat nwarụ ọnya na-esiri ite ya na-enye gị nri ọsọ ọbụla amụ nwata chi ya n'ala ya bịakwara ọ sị gị bịa ka ilie nri ọ na-ayọ ọrụ ezigbo di ezigbo ọmụmụ nwoke na nwaanyị a ya gwali ọmụmụ ya ọgwa enye nwa nwoke nye nwa nwaanyị ọra amụ ụbụ aka a na di ya buke nka ọgba aghara nseke kwunu ya ewofu n'anya ka anyị na-ayọ di nwere ugwu di nwere irele ewunu ji ya chi ya mma ewofulie dị akara wee sị n'ọnya ka a na-ayọ na-agwa Chukwu na mkpu a ebugo ewuchie na ezumezu na ọra mmụọ niile anyị si ya bụ ite ọ na-esiri iwu udo ebuchala gị na ya na anyị si na ọgewo nna lue ere ụba Tamus Okorie Nweke ọnya bụ ite nwa gị na-esiri gị ọ na-esiri gị wuchie ka gị na ya na-abọdụ na mma ite ọ na-esiri gị wu ka ilie nri ka ikedo ebe ahụ a nara aba aba ka ịba jeretali oke ọ na-ayọ ọrụ bụ ezigbo di n'iru ọlụ ya ọlụ odonye igbo ebuwelie ụzọ ewelie azụ echụfụa ndị akụrụrụ chụfụa ndị ụchụ n'anya ka ọ na-ayọ iwe ọbụla bụ ajọ iwe ka ọ sị na ọ chọrọ iwetereli iwe ọma wetereli iwe ọma iwe ọ na-ayọ gị lusi kara nọgbu onye bụ Mariam na Mariam eji ike nọgbuo ndị ilu eke nọgbuo ha n'ụlọ nọgbuo ha n'ala nọgbuo ha n'akwa anyị si ebe mmadụ anyị ekene unu ụmụọkpụ Adaọra ụmụọkpụ Benna ụmụọkpụ Ikwunne ya na Mariam oyi na ndụ na-adị ya mosa adazina ndụ na-aghasara iwe aghasazina na taa ka ọ na-esiri unu bụ ụmụọkpụ ite wee sị ka unu bụ ụmụọkpụ ka unu zuo oke bịarala oke unu miche nri ka unu meghelie ụzọ ka ibe gawalị agawalụ wee sị na ọ na-agwụ ka unu na-agha Chukwu na mkpu ana na ọbụ unu bụ ụmụakpụ na ezumezu mmụọ niile ya na ya na-abụọ ya anyị sị ka ọ lele na ya na-abụ ụmụọkpụ Adaọra ọ ite ka ọ na-esili unu udo buchala unu na ya na agba eji egbu ndị ilo ọnya bụ ka ọ na-enye unu ụmụọkpụ Adaọra ọnya bụ oke unu chụwa ndị ilo ụmụọkpụ Adaọra ndị na-ada amụsụ ada ndị na-aghasa iwe aghasara ọkwa ya bụ oke unu ka ọ na-enye oke unu wụ ụmụọkpụ ụmụada anya ka a na-eme unu anya Mariam na-enye unu nri
unu gọzie anyị anyị si ndị si kawa nọgbuo onye Maria eji ike nọgbulie ndị ilie a nọgbulie ndị ilie na eke nọgbuwa n'oye nọgbuwa na nọgbuwa na agwọ anyị si ele ikwu ka ọ ga-adị weta egbene ndị agwụ anyị ekene unu ekene ndị agwụ ekene ezumezu agwụ kene ọra agwụ anyị si na ọ na-abanye Maria Silefat na wa agwụ be nna agwụ ikwu nne na ikwu nne nna koweli agwụ ụlọ agwụ aghara alụ ya ụlọ mma aghara alụ ya ụlọ mmadụ aghara alụ ya ụlọ ọma aghara eme ya o wee sị na agbakọ na aba Chukwu na mkpu ala ebu ndị agwụ ọra mmụọ niile ya na ya na abụọ ya ezumezu site unu bata bịa rie nri unu tiwolie ụzọ ka o wee dolu unu na ya na abụmọba anya bụ ka ọ na-enye unu bụ agwụ site unu bịa rie nri anya Maria na-enye unu ọ na-enye unu ga-emegheli ụzọ ọ nọ chụta na nnekwu onye unu na nnekwu nchụta n'oke na ewu unu n'oke emezuolu m ya ka o si bịa n'obi iwe ndị ọ na-atụ anya iwe ndị ọ na-ayọ iwe ọma ọ na-ayọ fụtarali anyị ọ ya bụ iwe ọ na-ayọ ndị ọ na-ayọ fụtarali anyị oke agbanya aghara agba mma obi ọ bụ na ọ nọ ọ batara iwe ọma mere dịsị ka ha nọgbuo onye ya Maria Silefat na wa asị na ọ ga-eji ike nọgbu ndị ilu ya na-eke ọ nọgbuo ha n'oyi ọ nọgbuo ha na ọ nọgbuo ha na n'ọrịa ka ekwu n'ọkụ ọ nnekwu ya bụ Maria m na-enye unu bụ ndị agwụ ụlọ ọgwụ aghara alụ ụlọ mma aghara alụ ụlọ mmadụ aghara alụ anyị si unu etiwoli esogboli ọganiru ka ọ na-ayọ n'aba Chukwu na mkpu a ebu ndị agwụ agwụ ikwu nne si ka unu kelee oke na ezumezu mma ọnya na Maria Mori a sị na ọ ya elele ya ịhụ ndị agwụ bịarala oke n'anya bụ oke ọ na-enye unu bụ ndị agwụ ya Maria Silefat awa ụlọ agwụ aghara alụ ụlọ mmụọ aghara alụ ụlọ mmadụ aghara alụ anya bụ ka ọ na-enye unu ka unu tiwolie ụzọ sewolie na ya enyi ezigbo di enyi ezigbo di na-enyekwenye di akụrụ enyi ezigbo ọmụmụ nwoke na nwaanyị gwara na ya ọ gwara aghara amụ ụbụ aka ọ mụọ nwoke ya mụọ nwaanyị ka o zuo okenye be di enyi onye ya na ya ga-eme nwanne adị egbere ọnụ ọtụ ịbata na-ekwenụ ya anyị si ndị si ka a nọgbuo onye ọrịa eji ike nọgbu ndị ili eke nọgbuo ya n'oye nọgbuo ya n'ala nọgbuo ya na nkwụ anyị si ka anyị kwuru ka ọ ga-adị ọya ekene orimiri gị bụ eze nwoke oro eze nwoke ite ego omume okpu anyị si n'ọkwa ya bụ nwa gị bụ Maria Silefat ite ọ na-esili gị ndị iyi ụwa dọgba nje ezi na-abụ ezi na-atọ ezi ịnọ ezi isii ezi ise dolo gara unu bịa rie nri ezigbo dị ka a na-ekwu okwu ezigbo ọmụmụ na ụba na-ere enye nwe okwu na ụka
agbalị ọmụmụ ọgwa amụta nwoke amụta nwaanyị ezigbo di ya na ya ebubu kenka ayere ebu onye na di ara ebu ọnụ n'ọnọdụ anụkata agbasa a sị na anyị na-agbafịa n'otu n'ụdị iwe dị n'ọwa ghara eme n'ezinụlọ ya anyị na-agbafịa n'ọiwe ọmata anyị na-ekwu okwu ka ọ batara n'abachukwu na mkpuala na obu oriri ọra mmụọ niile ya na mariam ọnụ zuo oke ya rie oke okpuru ọ dị ka ọ na-eme ewugo nyawu nnukwu ọkụkọ oke ọ na-enye ya ọwụ oke ọkụkọ ọ na-enye ya ka ime ya oke ọkụ ọ na-enye ya bụ ka ime ya oke ọ ka ime ya oke okpuru a sị gị mee ya oke ya ihe nye ezigbo di o ga-agọzie n'iru ọrụ ya nwoke bụbu ya n'anya nwaanyị bụbu ya n'anya ofu ndị aghụghọ ofu ndị ụchụ ofu ndị ilo ya na nne ya ga-atọ ụtọ nne na nwa ya na nna ya ga-atọ ụtọ nna na nwa nna iwe a na-ayọ nwunye emi ọ bụrụ nwa eji ama atụ n'anya ka anyị na-ayọ ọ ga-abụ ibe na be nna ya bụrụ ibe na ikwu nne ọ ga-abụ ibe na be di ya n'anya ka anyị na-ayọ ndị ọbụla na-ejeli aja ije o meteghị evu ọbịa igbu egbu onwe n'anya ka a na-ayọ unu ndị mmiri a na-agwọrị ọgwụ anyị si ọgwụ ọbụla bara uru alụlugo anyị si wacheri aja iwe onye aṅụọ mmiri bụ onye maka anyị kwuru anyị si ndị si kaba nọgbu onye amarịa selefat na wana ya ahụ marịa ga-eji ike nọgbu ndị iri ya na-eke ọwa nọgbuba n'oyi nọgbuwa na nkwọ anyị si iwe dị mma ga-eme ihe anyị ekene okpuru iwe oke orumele chi ya maria na anyị si gị bịawakwa n'ike n'obodo na ọkwa oyibo ka o wetara na gịnị anyị adụ n'igbo dụ n'oyibo aka ọbụla o wetara o were esoro ya na ya bụ oyibo ọ na-enye gị igbo n'udu n'oyibo dụ n'igbo onye goro igbo na-enye kwesịrị oyibo ọkwa n'obodo oyibo ka ọ nọ a sị ka imegherie ụzọ ka o si wee dị ya n'obu n'ibe ọ na-ayọ ma ndị anyị lotere ma ndị anyị elotere a sị ka a bịala ya na mmezu maka o nwekwere ka mmadụ ya ayọgide iwe ma kwugide okwu kwutechi iwe niile mmadụ chọrọ anyị ka anyị ji were aga ọgbọ ma ndị anyị lotere ma ndị anyị elotere bụ iwe ọma ọ na-ayọ ka ọ pụtala ya iwe ma ndị anyị lotere ma ndị anyị elotere bụ ajọ iwe ọ sị na ọ chọrọ ka ọ bịa na ndụ ya ka ọ fụọ anyị nwere onwe anyị na-akwụdoli emelie mmụọ anyị ga-adụkwu nke echi na echi anaghị agwụ agwụ ọra nọ n'obu enye aka n'ihe ọ na-eme taa ọ ga-adụla onye ọbụla na mma dubulibe anyị na-eme n'anya ya gazienụ owesi n'aba chukwu na mkpuala obu oriri na ọra mmụọ niile anyị si na ọ ga-elele n'ụwa ọ ya wo oyibo na-enye iwokpuru orimichi ka gịnị ya dum n'oyibo ya bụ oyibo ọ na-enye gị ka gịnị ya dum n'oyibo anya ọ ya bụ aka eweta ka o were esoro anya ka ọ dị iwe ọ na-enye gị a sị na eluigbo ọmịmị ana na-erigbo ọmịmị ana anyị si onye ọbụla kelee oke nke ya agha dụ n'igbo dụ n'oyibo agha dụ n'igbo dụ n'oyibo ka o weta ndị esoro ya na ya bụ oke owu orimiri ka o nyere unu ya maria
unu kenye oke nke ya oke nke ka ọ na-ayị unu kenye oke nke na-eke kenye n'oye kenye na ala kenye na nkwọ edo mma ya emelie na ndụ na ọ ghara abụ n'ọnwụ emete ya egwu bịa ya egwu onwe dosi kawa na ọgbu onye ya ọmarịa Sefat Lawal anyị sị na ya ọmarịa Sefat Lawal ya eji ike n'ọgbụ ndị ile ọ ji ike n'ọgbụwa na eke n'ọgbụwa n'oye n'ọgbụwa na ala n'ọgbụwa na nkwọ anyị sị na ọwụ ka anyị kwuru na iwe anyị si nye emena mmadụ emena anyị kama ọ bịa ya egbu anyị egbu onwe anyị sị na ka o kwuru ka ọ ga-adụ na ọgbọ ga-esoro na ọgbọ lee na anyị si na n'anya bụ ọjị ka anyị na-ata n'ọrụ anyị nyere unu ka anyị na-eri anyị nyebiri unu ọnụ ọrụ a na-eri eri anyị sọ ọgbọ soro na ọgbọ lee ndụ o si na ọhịa adịrị isi nwe isi